Aga m agwa unu ebe unu gaga ile the full video. Arụ mere. Ụmụnne m ụzụ tụrụ arụ kwuo nwa mere. Ụmụnne m ihe a mege na ọya agụ Akpodo Agụata local government area Amanụ m steeti ebe ọ nọ. Ụfọdụ ụmụ nwoke nidiri ịhụ vidio ka ha nwee ike leruo anya mara mgbe ihe mebiwere n'ime ụlọ ha. Ụfọdụ ndị na-alụ nwaanyị ha edenwe gbotowa ya na-aga emere ka ịrụ ha mma ka ha ejiri anya ha hụ. Gị wụrụkwanụ nwaanyị ọ bụrụ na o ruole nke ote biko buru akpa ṅụsị dị na na-alụgashi kama ị ga-anọ n'ime marriage nọrọ n'ime marriage ụmụaka na ya mee ya ụdịrị ihe na nwaanyị nọ mere. Hell, Chineke bi n'eluigwe o. Ụmụnne m lewedele na nwaanyị nọ na di chụọ ụmụ. Nwaanyị kwuo ụmụ nwaanyị ji di ji ụmụ ka ya na nwoke ọzọ sideman gaga gba agwa nsue. Ihe ha yara wee keta ụkwa ha yara yaga yaga ya na kpolegbu ndị zegbunde. Ihe ha kpọrọ onwe ha ụja njata nja. Nwaanyị na-anọ na-ekwu oke okwu nke nwoke onye nọ na mkpu ọṅụ na-eti. Kwuo nwoke na-akwa mkpu ọṅụ nwaanyị ekweghị ha oke okwu. Nwaanyị maara ọrụ ya tụtụrụ ogirishi nwoke na ya aṅụ nwaanyị ya amị nwaanyị ya amị nwaanyị ya aṅụ nwaanyị ya dotia ya. Ke nwoke akpọkọta ekpe shuga m chai ọkwa imechaa m ihe ugbu a m ruo Ọnịcha na ụkwụ abụọ mama m gelegele. Ewe onye arụrụ ala ewe onye arụrụ ala lee nụ gị jụwazie the woman nke ị na-eti m ụta ọ dịka o teele ke nwaanyị agwawazie nwoke nọ na o teele ọgụ nwara ya na oziokwu na o teele. Nwaanyị nọ na di gwaga nwoke ọzọ na o teele unu ga-ahụ ebe okwu m na-aga na o teele ihe ụwa gụnwara ya. Di ya anọghị Europe di ya nọ na Nigeria ya na di ebi n'otu ụlọ. Nwaanyị na-aga gwa nwoke ọzọ na o teele ọ dịkwa ka ọma nnọọ na o teele. Ike ogologo akụkọ adịghị nwaanyị a. Ihe nwaanyị a concentrate kpa ka kpara ogirishi nwoke na mịa ya. Ọ mịrị ya ihe Britain o mere mmanụ Nigeria. Tọtụrụ ya mịa ya gwogwo mịa this man nwoke na-akpọ ya onye arụrụ ala na ọ ga-egbukweni ya. Shuga mo ewu shu ya etubiriwe nwa etubiriwe nwa. The woman abịa ntụrụtọ nọ nyezie nke a na-akpọ lere ibe odelemabụ dịra the man azụ bịa ntụ shinwenu na ngọ shinwenu na ngọ shinwenu ihe o kpere ihe ka ha na-akpọ eshikirichi ka ha na-akpọ shikirichi style. Ya bịa ntụ kọwa ụmụnne m ụnụ letara ụda ikpu nwaanyị ya na-akọ ya na-ahịa ya na-adachi ike. Nwaanyị abịa ntụ n'aka nara nwata nwoke kamera ji aka vidio dị ọfụma ka nwoke jọs amụgo ọrụ ọ maghị vidio ka nwaanyị nọ in control bịa ntụ vidio techaa anya ụtọ ọ ga ihe niile ga-agba ka ọma. Ke nwoke abịa ntụ baige ntụ ihe a na-akpọ ịsa agba sa o riri ya eri ọsa ya o jọs rie ya ka ji nga ọ nọ na-erigezi ọ dịka sales girl the woman kwere na phone ya jụọ ese 5 ọkọna una you can imagine mgbe nwaanyị nọ n'elu ọrụ ọ mazi ihe elekere na-ekwu ya jụwazie sales girl ya ma 5 ọkọna dị ga-elasie ya change ha baiga na another style baizie ntụrụ n'ikpe ya nke a na-akpọ missionary style bido sewezie ya ihe a na-akpọ ebongi ke nwaanyị werezi ụkwụ ya chilie ka ọma zegewecha ya werezie ntụrụ kamera wegezie n'okpuru ka ahụcha ihe ote ogirishi na-aga aga na-abụta ya na-akpọ minamina ngọnọngọnọ. Ha abụọ nwaanyị nọ na di ha na-achịrịwa ha na-abụọ chịrịwa gị hụ mmecha na ṅụcha na nracha ụmụnne m ihe nwaanyị a mere nwoke a wee cheta ebewe the man emecha na-ekpe ya onye arụrụ ala na ọ ga-egbukweni ya na o mekwere na ọ shuga ya nwunye mmadụ. Elecha m vidio bịa chọpụta na Chineke nna kere mmadụ niile n'ụdị n'ụdị bikos ọ wụ ụdị vidio a ka a na-eji ahụ ebe a wụrụ fuel dọọ machis. Ọ ya ka ha mewekwara ihe niile vidio chi onwe ha riricha ebonge serecha ebonge bebi na tude kwọracha akwakịrịkwa chiricha ihe ụwa na ngọ gbụgbụrụcha onwe ha oterụ ha mma ke nwaanyị ewere vidio nụntara hapụ ya na fon ọ ma na onwe ha lọk. Ọ ya ka nwa ya nwaanyị gara aga were fonu mama ya gawa n'ime ka ọ ga gbara gem ụmụaka na gem rụ na mma baizie n'ime fonu na-elele ihe mama ya na nwoke ọzọ mege. Ụnụ mana ụmụ nwaanyị na nna ha rụ na mma o lewekwala ihe ya nụntara lechaa anya were straight mpa ya sị dadie na o lekiridele ụdịka egwuregwu nwoke ka gwusighị ma ọ mee ya. This man ele the thing kpokpụrụ ihe wutere ewutebiga ya okewu na nwa ya lege this type of thing. Ọ ya ka nwoke elewekwara lechaa anya isi ekwuo ya gbam ke nwoke sị ka ya kacha ya afụ the fact na nwa ya hụrụ the thing na ọ nke gburu ya egbu na ya gana ha ga n'isi nwa ya ga wipe that picture na ihe a ga-anọ n'isi nwa ya na-agba kpurukpuru. Ihe this man mezi were iwe gaa ebe nwaanyị a na-azụ ahịa. Nwoke aga ntụ were ihe ya nụntara postu ya n'ịntanetị o postu ore ndị enyi ya shiare ma ndị enyi nwoke ma ndị enyi nwunye ya shiaziere ma ndị nebo nwunye ebe ọ na-azụ ahịa ebe shop ya nọ
nwaanyị apụtara n'ọkọtụ, ọ gwakwanụ nwunye ya sị adị ama ma lekwa ihe mere. Nwaanyị apụtala ntụrụ n'ọkọtụ, shop ya eju n'ọnụ, na-asị ya nne nụkwa ihe ọwụ dị mentin ị na-arụ, ele ihe pụtakwara na ị na-egewanụ ga emere bluefin. Onye lere onye ibe a na-agba n'aka na-agba mkpọkpọ, onye shiara onye ibe nwaanyị na-efegharị ka ịntanetị ha. The man eme isi na ya adịghị redi ịmụ ya ọkụ, gba ya machis no, na ebe ọ chọrọ evidere ka ahụ ụwa niile soro ya lekiri. Biko gị gwanụ nwanne m nwoke, gị hụ ụdịrị ihe na-ene because of ụmụ gị. Ị mụrụ nwoke mụọ nwaanyị, gị na-eme ka imegbute nwunye gị, imekwere nwa gị ihe ọjọọ, i mere ma ụmụ ndị ke nwoke ma ụmụ ndị ke nwaanyị. This man mere ụmụ ya arụ, n'ihi na nga a na-atụ onye oshi aka ka a na-atụkwa nwanne ya aka. Nwa ya nwaanyị tolite echi ugbu a na ihe nwere ike inye nsogbu ịlụ di, ishi ndị di bịa ala so onye ke mma ya nọ n'ịntanetị, na ọ ga-eme ka nne ya na agwụ ga-amụ ihe toro ogologo, ọ ga na-enye ụmụ ya nsogbu. Ndị ke nwoke the same, ha pụta ịdụ ọchịchị na ọha etozu ihe eji dị mkpa eme. Enwe nwoke ibe ha chọrọ iko ha ọnụ ọjọọ, ya jọs sendere ha vidio mama ha si na lekwa ebe o shiri lụọ ụwa, lelee ihe na ya na-eji vidio na-agbarawa ncha. So ke nwoke ahụ ga-akpọnwụ, iwe ga-egwute. So this man gbara nga ọ na-eme nwunye ya, mee onwe ya, mee ụmụ ya. Ọ bụrụ na o werere fon vidio ga-eji ndị ogo ya so nwunye ngwa buru akpa ya ụla, were nnọọ vidio na udenwe so mara eji end ala because of ụmụ ya. Ma ọ bụrụ na nwunye ya mụrụ ya nwa post ya, no problem, mana because of ụmụ ya o finishiri ụmụ ya ebe o finishiri nwaanyị a. Biko adị ama ịhụ onwe gị n'ọnọdụ a, jideta obi n'aka. Ọkwanụ ndị ọnọdụ a ụfọdụ mara ihe omimi nọ n'ipost ya n'ịntanetị, ụfọdụ ụmụ nwoke ghọtaranụ, ha asị mba, kama ụmụ ha because of ụmụ ha, ha ga-epost ya kama ka ha were machis na fuel. Ụnọ hụ n'ebe ije dị, ọkwa na ije dị o different ije dị, ebe a ka ọ na-eshi apụta kawasị ekwuwa na lewenụ how shameless this woman dị. Biko ọ na ị chọrọ ile the video, gaa nnọọ na my bio, ị ga-ahụ my telegram link, click on it, gị ga nga ga-elere ya raw, ị ga-ele ya raw drop, gị ga nga ga-elere ya. Telegram na-anabata ya, Facebook anaghị anabata ya. Gaa ebe a gị ga-elekiri, ịwụrụ nwaanyị gị elekiri ihe nwaanyị ibe mụ na gị mere, gị wụrụ nwoke gị ga-elekiri ihe nwunye nwoke ibe gị, otu o si confess gara nwaanyị nwoke ọzọ na o teele. Onye ọbụla mara mee o, ekele ihe ihere nga ọha nọ m n'ọnụ.